Continue. Okay. I don't get it. Okay. Imana eze chitoka a na-ekwu okwu enye. Eze chitoka abịa ma. Onye bu n'enugwe mana ogoro ya na-akpa n'ala. Ederige na ayọrọ me na ọkwụ pim. Eze chitoka eji ọkata eji elu. O metere onye mejọrọ m. O ji ọbara akpụ nwa. Ọ bụ ya wetara igwe ha ụsa igwe bịa ma ọ gbajie igwe. Ọkakagbanụ m n'udu munyi. Eze chitoka hụ ya agọzi. Ọ gọzie emene gị na ị ga-abụ international. From Owerri to Asab to London. Leg na ekwu na Eliza. Unu na eri arashi. Eliza ho. Lekwa gị na Eliza ku na eri arashi. Arashi. Ora arashi. Ai na arashi. Aga na arashi. Na arashi. Asọkọ na arashi. Na arashi. Obura na arashi. Okay. Na arashi. Irashi. It is together. Na arashi you are enjoying. Gị ekwu na Eliza. The world will know you and celebrate you. Amen. Mebo marasta mane ina hu on shada nwa jai just a tip of years echitoke kwado nugu mo ga na scratch like the surface na ibudo na ekwensu agba na gos echitoka bia ma ya tie ekwensu na no le no zo go confuse. Amen. Ojeri ku no sa ta e speak le pe na eteme mo nya hu mano ma na abia na mano hu na ete to won na tere uda aka echitoke tere ude mano aka ezigbo ta anointing oil but Pentecost be ike na ada asine alegana ma jijiji no ma ga speak in tongues pakata kotoko oh anointing no hold that about she ho ya bo ku ya na ekwu okwu enyi anointing beru nwa ya ajado muta nwa anointing meru chifimo ga bụ global person now anointing no ho oya ko o choko oya na eze chitoke kuchitaz bia go back to him. That's your permanent site. That's your permanent site. Amen. God hegide na eka onye ọgbara ya nọ na ya gbasa Chukwu eze Chukwu oke abịa ma nụrụ n'ekpere ka asị gị na Eliza na-arashi chere dị n'otu o siri kwuo ya ma asọ kwanụ kem ịma ihe o kwuru ngo ụda ihe m nọ ga nwa ntakịrị mgbe m nụrụ ọsọ m na ịragashi si ama ararawashi ma Chukwu ji aka ya nyere ọ bụrụ shi Chukwu nye gị ka m rawa mee ebe o jiri aka ya so wote ka ọ gara ya rịrị mara m otu hụ n'aha Jizọs ihe ọma iwishiri m ka m na-ewishikwe m ebe isi ọrịrị m ma ọ rụla gị na mma mgbọsi ihe ọjọọ ga-emekwa ma nri gị ọtọ ndị na-ahụ gị na-ebe akwa a ga-ebegide akwụwa ha ụwa asa Machi, thank you. Agwụla onye anọ m n'azụ ka m si Chineke nna were sha abụkị ọla m ya. So guys, it's all fun. We're having fun. We're celebrating an icon. We're celebrating hilarious, talented somebody in the name Chief Imo. So if you love Chief Imo, you know what you keep doing for him. Wish him long life, wish him more money, happiness, divine fulfillment, divine security, and everything beautiful. Amen. Carry me they go, Jehovah carry me they go, my husband house. Hey, Jehovah carry me they go, my wife house. Man, I see one them one yo, Jehovah carry her they go, one day carry her they go. Jehovah carry go, my house. Jehovah carry one them oh, Jehovah maburu ye gabana bedi ya oh. Jehovah carry go na bedi. Ya wuru keke na mo were keke maburu ya one them to her husband house. Because if I'm a bang one them, whatever Kwanaya Bugaya na lagum kongwa. In our home, where Wogo, Jaquago, one them woke Burugalawa. Jehovah, where them more came out here, them oh my God, it's fun over here in Nigeria. Yeah, Tifimo just got back. He just got back from London. From London. I know the sun is scorching down here. Yeah, it's still hot. Come back now. You want to go one here? I didn't see you go now. Because nice up there, Cornabia. On your Chukwu Taraho. Yeah, now Chukwu Taraho. It's really corner. Oh, yeah, Chukwu Taraho. Should be Just about guys. What's the why we shouldn't know the phone? Yes, now.
It releases it releases stress. When you only release you, no, but